Ani. Food. Nri. Today we're going shopping. Let's go. Bread. Achịcha. I want one bread, please. Biko achọrọ m ofu achịcha. Beans. Agwa. Please, I want some beans. Biko achọrọ m agwa. Chicken. Anụ ọkụkọ. I want some chicken. Biko achọrọ m anụ ọkụkọ. Milk. Mmiri ara ehi. Oh yes, I want milk. Achọrọ m mmiri ara ehi. Ice cream. Ude oyi. Butter. Nri abụba. I want butter, please. Biko achọrọ m nri abụba. Yam. Ji. Tomato. Otuboala. Potato. Nduku. Salad. Akwụkwọ nri ndụ. Pepper. Ose. Okra. Ọkwụrụ. Please help me. Irutego. Tata anyị gotere achịcha, agwa, anụ ọkụkọ, mmiri ara ehi, ude oyi, nri abụba, ji, otuboala, nduku, akwụkwọ nri ndụ, ose, ọkwụrụ. Thank you for coming with me. I hope you enjoyed it. See you. Bye.